ndị be anyị na Osinachi nke taa, chidekwa na Osinachi bụ ebe anyị na-akọpụtara gị ọtụtụ ihe dị iche iche nke chi kere na uru ndị ha bagasịrị anyị. Ihe ndị a gụnyere akwụkwọ nri, mkpụrụ osisi na ihe ndị ọzọ dị iche iche chi kere eke, na otu anyị nwere ike isi wee sie, rie ma mee ha ka ha wee bara arụ anyị uru. Afa m bụ Ifunanya Gloria Dixon. Ị nwekwa ike ịkpọ m Lolo Ifi. Anyị ga-aga obere ezumike, anyị laghachite mma kọwaziri gị nri anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke tata. Nwa obere ndidi, agakwana ebe ọbụla. Nnọọ, chetakwa na anyị ka nọ na ABS TV. Ugbu a anyị ga-agazi n'iru ikwu maka nri anyị ji maka ya bịa n'ụbọchị nke tata. Ka ndị unu gaa n'ebe ndogasịrị ihe niile anyị ga-eji wee sie nri, maka na anyị nọ na usekwu ka anyị bido sibe ya bụ nri ozugbo ozugbo. Ngwa ka anyị na-anya n'ihe anyị nọ n'ụbọchị nke tata. Nri anyị ji maka ya bịa n'ụbọchị nke tata bụ nri ndị Igbo na-akpọ ede. Nekwa ya bụ ede ebe a. Ede a na-eri eri, ede oriri. Ede a dị n'iche n'iche. Enwere ede nke eji esi ofe ede, eji esi ofe ọra, were ya esi ofe onugbu. Mana nke a bụ nke a na-eri eri, maka na nke ahụ eji esi ofe ọ na-agbakasị ọnụ, mana isie nke a ọ naghị agbakasị ọnụ. Isie ya o ye irie ya. Mana nke ahụ eji esi ofe ọ bụgodị na ịchọ iri ya, iyi esigidi ya rapụ ya chiefo o wee chenjie n'ụdị ya. Anya ndị oyibo si na ọ bụrụ kọlụ ya echenjie, ịma na orugo iri. Nke ahụ ndị mmadụ jikwa ya eme achịcha. Mana nke a bụ nke ọ ga-abụ isie ya oye ha na rie ya. O nwere ihe ọ na-eme, ọ da agbakasị ọnụ, ọ na-edozi ahụ. Ihe anyị ga-ejikwa wee mee sọs dịka ndị oyibo si wee kwuo, mmanụ anyị ga-eji wee rie ya bụ ede bụ anyị nwe ụtazị, makwara na ụtazị bụ akwụkwọ nri na-edozi arụ, ọ na-akụtụkwa ọrịa shuga. Anyị nwezi ife a na-akpọ afere ya, nwee mkpaka. Anyị ma na mkpaka bụ ihe na-enye ihe na-arụ. Inezi anya ifu azụ a mịrị amị, anyị ga-egotere m azụ a wee mịa ya na oven. Ifu bụ na amịsi gị ọ kpọrọ akpọ ọfụma, ọ ya ka anyị ga-agbalị wee tinye na mmanụ anyị ga-eji wee gwọkọọ ụtazị anọ na crayfish wee rie ya bụ ede. So sonyere anyị n'idere ige ebe ọbụla. Nekwa, anyị nwekwa onions anyị ga-eji wee yee ya ka o wee yie ife. Ka bụzi ose anyị. Ọ na-amasịwa m ọtụtụ ka ọ na-amasị iji ose oyibo wee yee ya bụ mmanụ, mana ọ na-amasị m iji ose akpọrọ akpọ bụ nke ojii wee yee ya bụ ihe, na maka ọ na-enye isi mara mma. Ọ ya ka m na-eji ose a wee na-eme nke m. Nke a bụzi nnu na magị na ihe ndị ọzọ anyị ga-ejizi wee sie ya. So ngwa ka anyị gaa n'usekwu ozugbo. Ugbu a ede anyị sizi n'ọkụ, anyị na-eche ka ọ sụọ, mana anyị aga obere ezumike ka anyị wetara ụmụ ozi dị mkpa. Anyị na-achịte, anyị agazie kwado ihe ndị ọzọ ka a ga-eji rie ya bụ ede. Sonyere na agakwa na ebe ọbụla. Nnọọ, anyị agazi n'iru ịkwadozi ihe ndị ọzọ anyị ga-eji mee ya bụ mmanụ anyị ga-eji rie mee ede anyị. Ha niile anyị fụ na ede anyị na-asụzi pụtọpụtọpụtọ.
ọ na-akwadozi ihe ka anyị kwado ihe ndị ọzọ. Mana o nwere ofu ihe m chi kọbara gị. Ọ nwekwa ọtụtụ ụzọ ọzọ dịgasị iche iche esi eri ma sie ya bụ ede. Ụfọdụ gasị gị na ha ya agwọ ya agwọ were ụtazị a gwọọ ya ọfụma, akwụkwọ maọbụ akwụkwọ nri ọbụla nke ha chọrọ were ya gwọọ ya ọfụma, rie ya bụ ede, agwọọ ya porridge, were ya rie ya bụ ede. Ụfọdụ asị gị na ha ya eme ya otu a, ụfọdụ asị gị na ha ya eme ya otu a. Otu a bụ otu ọtụtụ ndị nna nna anyị ha mgbe gboo si eri ya bụ ede. Ede a nwere ọtụtụ ihe dịgasị iche iche ọ na-enye n'ahụ, ma potassium, dịka ndị nchọpụta na ndị dere si wee kwuo na ya bụ ede nwee akụrụngwa nke na-egbochi ọya kansa na-arụ mmadụ. Ọ nwekwara ọtụtụ ihe ndị ọzọ dịgasị iche iche ọ na-enye n'ahụ, ma vitamin C, vitamin B12, vitamin K, vitamin E na ihe ndị ọzọ, na vitamins ndị ọzọ dịgasị iche iche ọ na-enye n'ahụ, ma fiber. Ọ ya ka o ji wee dị mkpa iri ya bụ ede n'ụdị na ụzọ kwesịrị ekwesị. Ka m bezie ya bụ ụtazị, onions na ihe ndị ọzọ anyị ga-eji gwakọọ ya, wee gwakọọ ya bụ mmanụ anyị tupu ede anyị erie. Ngwa sonyere m ka anyị kwado ife anyị ga-eji gwakọọ ya bụ ede. Ọ bụghịkwa naanị na ya bụ ede na-enye ihe n'ahụ, ọ na-asọkwa ụsọ iri. Ọkwa nri onye agụrụ ji ngwa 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 ga-erinwu. Alibas. Anyị ga-aga n'iru ịkwadozi ya bụ ngwongwo anyị ga-eji rie ya bụ ede tupu ede yee.
fọtụzie ya. Ndị be anyị ya bụ nne anyị eyigokwanụ. Ama m na ọ na-amasị gị ka ịma ka ya bụ nne si atọ, ka ịma ka ọ dị. Anyị na-agazi ugbu a ka anyị rie ya ka anyị fụ ka ọ dị. Mana n'eziokwu ọ nni na-edozi arụ. Ọ nni ọ ga-abụ ọ bụ na ị nata agụụ na-agụ gị, ịwara ede tinye n'ọkụ, mee mmanụ ya na ụkpaka na azụ, ma ọ bụ na ịnwe azụ rie. Ịchọkwa nwunye ike iji mmanụ na nnu na ose rie ya otu ọbụla o si wee gụọ gị. Ịchọkwa ịgwọ ya bụ ede agwọ ya na ụtazị, rie ya otu ahụ. Ngwanụ ugbu a anyị ga-eri ya bụ nri ka maka ọ dị. Nke bụ eziokwu bụ na ya bụ nri ọsọka. Achọrọ m ka ị jiri aka gị sie ya bụ nri. Ịbịa na comment section anyị, ịgwa anyị ka o si wee sọọ gị ụsọ na ka isi wee sie ya bụ ede nke gị. Mgbe nọrụzi ebe a na-asị unu daalụ nke nso esonyere anyị na Osinachi nke ụbọchị nke tata. Chetakwa na ọkwa na ABS Channels 24. Afa m bụ Ifunanya Gloria Dixon. Ị nwekwa ike ịkpọ m Lolo Ife. Mma afụ unu n'izu ụka ọzọ na-abịa.